Igbo bụ Igbo, ekele m unu. Kedu ka unu mere? Unu abịala? Ihe ọmụmụ anyị nke taa, we'll be talking about translation, ntụgharị, to translate sentences, simple sentences that we use in our everyday conversation from English to Igbo. Geenụ ntị ka anyị malite. How are you? Kedu ka ị mere? What is your name? Gịnị bụ aha gị? Where are you from? Ị bụ onye ebe? Where are you going? Kedu ebe ị na-eje maọbụ kedu ebe ị na-aga? How old are you? Ị dị afọ ole? What's the name of your school? Gịnị bụ aha ụlọ akwụkwọ gị? How many brothers do you have? Ị nwere ụmụnne nwoke ole? Do you have a sister? Ị nwere nwanne nwanyị? Is he your brother? Ọ bụ nwanne gị nwoke? Have you eaten? Ị riela nri? What did you eat? Gịnị ka ị riri? Where is mommy? Kedu ebe nne gị nọ? Where is your dad? Kedu ebe nna gị nọ? What is the name of your school? Gịnị bụ aha ụlọ akwụkwọ gị? Unu emeela Igbo bụ Igbo ka ọ dịkwa na mgbe ọzọ.